dark and lovely. Art is beautiful. Culture is a statement. It defines our people. Dimma arts and crafts. We capture nations, alluring beauty, dark and lovely. Art is beautiful, dark and lovely. Art is beautiful. Culture is a statement. It defines our people. Dimma arts and crafts. We capture nations, alluring beauty, dark and lovely. Art is beautiful, dark and lovely. Art is beautiful. Culture is a statement. It defines our people. Dimma arts and crafts. We capture nations, alluring beauty, dark and lovely. Art is beautiful, dark and lovely. Art is beautiful. Culture is a statement. It defines. Obollo-Afor Chineke. Obollo-Afor Jesus Christ. Can you join me? Hotel for global standard. Obollo bendi obia. Kano we wete subike. We wete the eton no mano. Ni no esigo mpakolita. Ni den doba. Aina leo kasema Jesus Christ tunamwona. Aina we na hanna na wa na monso. Thank you. As you can see, the Prince have commissioned this wonderful hotel and is here to bless this hotel in a special way. So everything here we do it in the name of the Father, the Son, and the Holy Ghost. We are here already, we are outside. Congratulations. Amen. Congrats.
Anji koma mi na ogbo gbeji kaka na emi yesirike. Igwe bani na South Africa do. Oya jeje mbara Switzerland. Igwe bani o. Igwe bani ga meje. Oya dalele ngwara. Oko ti goro ga jo mado. Ana merero gendero. Oro se foro ga tunke. O fere majere ya. Hi guys, you see your girl Dimma as and craft the queen of African culture. Today I am live at the grand opening of Noble Standard Hotel, Nsukka, Alumna, along Ibagwani Road. Guys, there are going to be a lot of activities here. They're going to be fun here. So guys, follow me as I'm going to show you everything that will be happening in here. As so many artists will be performing here live to entertain us for the grand opening of Noble Standard Hotel in Nsukka. So guys, follow me as I'm going to show you in details everything that will happen here. I show you your girl Dimma and Craft. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel as well. Hey, I love you again. Let's go. Let's go there. I told you guys that it's going to be fun, man. It's going to be fun here. Let's go. Let's go. As you can see from the background, you see a lot of entertainment. I told you guys that it's going to be fun. You can see behind me enough meat to enjoy. Let's go. I told you guys that it's gonna be fun here, man. At Noble Standard Hotel and Nsukka. It's gonna be fun. It's gonna be fun here, man. So guys, follow me as I'll be showing you details. Everything that will happen here today live. Let's go. Okay. This one. My brother, if you don't get money, what's the If you don't get money, my brother, also. If you reach your family, you know, you want to go there, you got to reach your Easy. Hey! May I not come here, one person will come to the company. Yeah, hey, you, come on with me. What's the time? I'm going to the company. Yeah, hey, you, come on with me. What's the time? Princess, Chideka, zero. Take the baseline out. Yeah, I do welcome me. Baseline out. I don't know. Why I didn't jump up? Take the baseline out. A great one is a great one. Take the baseline out. I welcome man. With your entourage, you are not sitting down. Hey, no, see you, the general. The general. Don't do that side. Don't High Chief, Honorable Religious Ikechukwu Okenyi, the Group Chairman, Rev. Collins, Nigeria Limited. Anyị Maria ji maka ya wee bịa tata. Nke mbụ na anyị na-ekele Nsukka abịa ama. Mmiri ka ewedatanụ dị mma weda na-acha. Anyị na-ekelekwe onye ọbụla ma ndị ka ga-abịa maka ogbunu ofe sekụrụ bịa kwanye iru nwana anyị nwoke ugwu ya na nwunye bụ Mr. and Mrs. Innocent Okpe. Ihe anyị mere nwere nke mbụ na anyị ekpego ekpere maka ihe ọbụla na-eme bụ ekpere ga ji ebido ya. Ana m ekele nwoke na nwaanyị na onye ọbụla bịara ebe a taa. Ebe onye ọbụla si bịa ebe a taa si m unu nnọọ. Mụnwa dị fast bụ Ọnịcha wee bịa. Awa na-ekele Chukwu n'ife ọma nke o mere nwanne anyị nwoke bụ Innocent Okpe.
ọ ekene Chukwu na nke o mere eme o wee mee ọzọ. Anyị wee sị Chineke bi n'eluigwe onye abịa ma ya dubie m ya mee ka họteelụ a mee ya bụ ebe a ga-eji na-ama atụ. Ọ ga-abụ onye bịa nọsịa ọ bịakwa ọzọ. Otu ọ lụrụ nke a mesịa before 2024 agụ ka sị anyị na ọlụgwụ ọzọ. Onye ọbụla ma innocent ma not the down to earth. His humility is too much. Onye butu onwe Chukwu ebunye ya. Onye bunye onwe Chukwu ebutu ya. Chukwu a ifu ada alara ụla. Ifu gị awesị ka anyị kene Chukwu rinne maka tata. Kene ya na nke o mere eme kenekwasị ya. Daalụnụ o mụasị Ọnịcha wee bịa. Daalụnụ. Ana m ekele my brother and friend Dr. Edward Isiru nọ n'etiti anyị. Ana m ekelekwe Barrister Princess Mbiwe Ada Ọnịcha Ada gburugburu nne ya welcome. Ana m ekele onye bi abụnye kpọrọ anyị obodo bụ Mr. and Mrs. Okpe. My brother, thank God for you. Anyị mara anyị ji maka anyị bịa. Ihe anyị ji bịa tata bụ ọgana igbo ochieri anyị ikpere nwana anyị nwoke gị ekpere. Mgbe m si na-ekwu okwu na ebe 2 years ago na onye gafetere ihe mara na gịnụ na ihe dị ebe a bụ gịnụ bụ ngalo ya bụ nwana anyị nwoke bidoro. Under 2 years our brother na-agba mbọ na-erube isi wee gbagide mbọ wee debe ọmalịcha hotel. Ọ bụ ụlọ hotel na ọbụgụnụ 4-star hotel. O nwere mgbe mba n'ime ya bụ hotel ọzọ na ihe na-eme Lagos na-emezikwa n'ebe anyị. So na-ajụ my brother taa gịnị ga-emere akala anyị ji ime ọsọ na ọgụnụ na ọbụchukwu. M na-ekele gị maka na onye ji chukwu bụ ụzọ ihe dị gịnị ihe ọma ga na-agaziri ya. So anyị na-ekele gị. The priest was here to pray and also they opened the hotel officially. We have done that before now. I make a nature you're welcome, sir. I make any powerful engineer. Engineer saying no. Permit me to welcome the commander, road safety, Nsukka. You are highly welcome. You are highly welcome. Because these Zenandos I can know. Igwe cabinet, you are highly welcome. I am soon Alwando. Igwe. Idaga. Thank you. Igwe National as the cabinet. His Royal Highness Igwe Chinyerugo. One of another. The man mental no be a relate to Kurana again. Yana mental one. Chukwu goziri ọrụma hotel a na-eku n'ọkụ hotel ya bụ anyị na-eso ije kele Chineke. Ndị were ya agwa ya na mbilite na obilite n'ije na gịnị. Ebi agwa ya ọ nwere anaghị eji a na-eme asị na nwata kpata aka. Ya bụ nwa amara ihe ma onye mara ihe ndị ogere na-ejekwute esi kama na kwa ndị ogere ya bụ anyị bịa ntara ma anyị soro eyi ọkụ I want to be in the mood or I see good or I would think cabinet. I got welcome the youth leader, the powerful youth leader, the action youth leader, the man that will know too much. The man when he say no is no, remain no. The youth leader of Obollo and town, I am not saying no.
I am asking a deputy, your welcome and your men on ground and your lovely wife. Good evening, sir. God bless. All right. I want you to give something for that white chief. On the table. Chairman Obollo Special Task Force, Obollo General. Enyi m nwoke bụrụ nwa m na-emepe ụlọ Noble Hotel today. Ihe m nwere m ji agwa ya bụ na ana m ekele ya ma na-ekele m na-eme n'ihe na-asị Chukwu ya bụ onye nyere ya bụ ego ma ekpe ihe uche o ji wee ego ejiri ego orụfụta ihe dị mma ya bụ Chukwu nara ekele nara otuto na-eke a gosiri na Chukwu ofere ya n'anya maka na onye Chukwu ofere n'anya ọ na-adịghị ego mgbe ịkwụmaghị uche iwere ego mepụta ihe dị mma. Ana m ekele eze Chitoke n'isi ya na-asụ ma Chukwu na-echekwaba ya mara mma ma Chukwu onye kwe ogologo ndụ na-arụ isi ike. Thank you. Money don't log 100,000 naira cash. One nana could open a cable, put them together for each other. If you break accounts, can transfer another 100,000 naira. Who is Suzu for here? Hey, she buy the sum of 20,000 naira. I saw you over the park and a cake. Okay, $1. I'm a one. I'm a $1. Hey! Hi! I don't die. Hey! $500. Wow. Bring your wallets. And I couldn't run a money is talking. Who they crazy? Who they shoot for here? Somebody know me, I don't die. Put up! Come on for road, you don't get money, no they name me. And they provoke it. Hey! 1 million naira. And I couldn't run a cable. Hey! Dog, can you say Ara here? Ara here. I'll give you here. Firework so that you can give. Dog, I'll give you here. Dog, it is sum of 50,000 naira cash. I said, nah, not a long bird with this cake. Hey! Princess! Your money don't log now. Which no fit get your money? Only which way they need money they die. Princess carry 50,000 naira. Money. In chief Dimma, what is sum of 20,000 naira? That's not the name of this cake. One act now. The Son and the Holy Spirits. And I come to break a decision. I am a soldier at the battle. Wonderful. The voice of my commander, Jesus, if you hey, I will say, God, we can have the same time. I am a soldier. The voice of Jesus, if you call, I will sing. Or why should you want to listen to my name? Waiting to hear the voice of my commander. Jesus, if you call my name, I will answer a billion. Who is calling my name? Jesus, if you call my who is calling my name? Jesus is calling my name. Hey! If you call, I will answer. Who they check out?
community. Hello, Chief. So I'm here on the Marum carrier. Uge Benaja, Beneva. Yeah, but good you go ben I know one. Oh, Bembuno no get. Bembuno no get. Me man remember and town no be I know in oyen we be ezen on ogbonta. Okay. All that one night okay. Baby Arike ekpiem. All right, VIP Arusego. Also, I have cheese more. This is very clever. Enwe ike shinwabe nwete mba ọzọ ka mbe sọta nwa onye abụ n'obodo emepere so anyị na-agọ ọhọ na-achọ ma ọ kpọchiri ọ ga na-ere anyị na-agọ na ọhọ aka nchawa ihe nlọ tiri aka na ya ga na-aga onye abụ anyị na-agọ na Modi ngori je ni azụ nwe gal solitere ga na-agba mbọ n'udu ọnọdụ da na well, ọ ga-abụ nwata kwọcha ọ ga-ama nwata kwọcha ọ bụ maguru edo anụ ọdụ mama onwe ya ọdụ aga m asa na o ya ejide ka o jiri eziokwu na-aga ọ ya bana ọfọ ndụ ofu ọganiru anyị na-ekpe ekpere na ọtị naanị ọwụwa ịsatọ Thank you. Mama, good evening, ma'am. Good evening. Idaga? Adumoi. Gaya doi. Moi kwa. Mu ga noru be. Be na noru be ma. Ba ihe na go aso ha le jaru be na me bo ma ya. Bo no de wete ngozi kuru ngozi. Oya le fu wori iwe ja bia. Na ni iwe joko ezute before lale. Na anya chogu segu. Ba bi ihe ma ba nchota. Bi ihe ma nfu ga na eme ni so ha le chotari ihe ma. Onye chọkọ ihe ọjọọ na ihe ọjọọ ezute na ya achọghị ọjọọ na ọgbọ nwa anyị chọrọ darụ n'ọrụ na ọ bụ darụ ọrụ research ike na ọ na-ekele Chukwu ọ bụ ya mere ihe dị ha na ebe m ahụ ha na ọ ga na-ebe ngozi kwuru ngozi afọ ọzọ ya aka ahụ nwa ahụ ya na ọ ga-ize izu ọkụta ọchịcha na ya ghọ n'ihe ego ọchịta ja na ya ghọ n'ihe ego ihe na-efe obileka mere efe ọhụlazacha na sha ya ga were ọdụgụ njai onye bịara ya ekpego na-ekpe na ọgbọ woliri ihe efe ọkara ọzọ weta ego ọkara ya wee na-ekpe n'isi nwa m ya na-arịọ n'isi ihe niile ụmụ niile m mụrụ ma nwa nwa ma enwe hụ ọ ya adịm ha hụ bọgụna emu na na ha pụtara ha ọ na ha zụrụ asha azụta ofuma ma m na onwe m zụrụ asha azụta ofuma na ọrụ ya sọm juru ike na m azụta bịa ya m ga na-ezu ike ọlefu m azụ na ha ọ na ha zụrụ efu ọnwụla ego ọgara adịgide ihe ọ bụ ezinụlọ m ta nwa nwata enwe ha ọgara azụ ma ya ga na-azụta onye so megide anya ahụ me na-azụ ya ma ọ na ya achọkwa okoye na ọ bụ ka chi nọrọ anyị be anyị ji akara ka Chukwu ji bịa onye na-eji ya bịa ụwa ya bụ ji obodo bụ sọta ọdụwo Chukwu nwere gị ihe ọma iyo bụ yo ya good evening, sir. Good evening, Ada. Idaga. Good morning. Thank you very much, my co-worker. After one MC, you look nice. God bless you. Yes. Oh, the 25 story in town. Yem ga film na film. Lem ga afia ni hina. Ma ne ngom. Na le kile ju sia anya. Da jogobe wali le jogobe le boru cho ma ja dambe. Do yes ni ho ma men wana ba adio ni ho ma je meni anu we.
ma onye si n'ihe ọma mgbe ndị nwane bụ adịghị oyi na ome nwetago ihe ọma ihe m na-arịọ eze itoke nwe ọcha n'isi isi ene ndụ ya bụ ya adịghị Chineke anụ ga-agwa agwa ego ya adịghị Chineke anụ ga-agwa agwa onye si na ihe na m gọrọ n'ometu n'enye ya na nwatakịrị dịga m ji agụ ya papa m nọ n'ala oyi time papa ya nọ n'ala oyi ma ha chụrụ onye ntụlaga ha n'ala n'ọganiru bụ nke bụrụ nke ụmụ ya bụrụ nke anyị lele n'aha Jizọs n'epa m zụrụ anyị mma m zụrụ anyị anyị zụrụ azụ ndị ọzọ Daru, mama. Good evening, ma. Daga? Good evening, ma. Yes, ma, before ma. So, I have innocent Juliet before ma. Báwo ń yé lọ? Kóbó lọ́lọ́ nọ́ọ̀bù. Gịnị nwere ya agwa anyị na-eme na-aga ntagịrị ego obodo gantana? Obodo m nsọ mgbe m na-ekele Chineke na ihe niile ọ na-eme na my family. So I say glory be to God for his kindness towards my family. Obodo m ezigbote ụsọ ihe niile na-aga ntana. So and we pray that we'll keep on seeing more upliftments in our family. In Jesus' name. Isha akwado gị na ya bụ ihe ejere ya rute nwọsọ n'ụga nọ ha na gịnị? It has not been easy, but we thank God, Sha. That's not very nwayọ in. No determination. So when you have that hope that you can do it, you can surely reach there. So, but I thank God. I thank God for this. At the beginning, when I started the project, but I keep on encouraging. So that is just it. And with God, everything was possible. I see you. Dimma. Dimma.
Apa wudi ma tankra ke di mari. Apa wudi ma tankra ke di mari. Okay. And when you come to Commander Uche Okolie. Abụ m onye isi ndị road safety na Nsukka. Anyị bịa n'ọnyelụ nwanne anyị nwoke bụ Chief Innocent Okpe, onye nke na-emepe hotel today, ebe ezumike, ebe ndị ọbịa na-anọ ike. Ọ bụrụ na isi obodo oyibo bịa na Nsukka, isi Abuja bịa, isi Onitsha bịa, isi Lagos bịa, ịbịaruo na Nsukka, ịjụ ebe Noble Hotel guest house is. Quickly they will take you to the place. Even Okadas ma ebe ahụ, ndị moto ma ebe ọ dị maka na ọ dị n'ihu. Then mma nkwukata okwu hapụkwa ihe mbịara ịrụ na Nsukka. Ihe mbịara ịrụ na Nsukka bụ ime ka ndị na-aga n'ụzọ ghara inwe ihe mberede okporo ụzọ. And ana m asị ha, biko onye ọbụla na-agba n'ụzọ agba na oke speed, maka na oke speed na-egbu egbu. Anyị emego Ember Moon flag of this year. The team bụ speed thrills but it kills. Ịgba speed na-asọ ụsọ mana ọ na-egbu egbu. Maka na onye ọbụla jere njem, ihe onye nọ n'ụlọ na-eche bụ ka ọ nata ka ọ si anọ. Ana m asị ndị be anyị ha biko, nke anyị na-achọ ịgba Krismas ma ọ bụ onye siri obodo oyibo nata ebe ọbụla wee nata na Nsukka, ma ọ bụ ndị nọ na Nsukka, onye ọbụla na-anya ụgbọala ya were nwayọọ. If you don't take your woman out, another man will. If you don't take your woman out, another man will. Lord, look at there. Not to Adam now. Adam did not take Eve out. I'll go to take Eve out. I'll go to take away of a career. My essay to cancel the Eve, I'll go take it out. No, Adam. Look at Adam. They want to happen not to do anything, Abby. If you don't take your woman out, another man will. I had a video of a hotel, Camboy. Man of guest house at the boy. Guest house, go on that show. No, my wife not told me to guest house. I didn't pay one of the last I didn't. Man, I have a hotel now, Coy. Hotel and bed executive in Abia. I've been DJ good happy. Oh, guest house, only room in your mother. But no, we go who look at the Buruayet, no, it's an amat. But I guess I was hotel is for executive people. And the bottom guest house, no, about Bora, I shot everything that pass away from back in a piece back. I got lobbies, but over came down again, many had a cinematic. Imagine moving in a long one, not jump by has a woman on a car. I had a phone, I can move the tam tam. Ini gue punya kokere, bukan ini aja punya madu. Ya, oh video gue video. Untuk bangsa mana cuma yang aku boleh bermanfaat. Wata chọba nke ihe ibe abụọ ya chọkwa. Obodo onye na-agba aka aka n'ọdụ, ọdụ onye eme ife. Onye ịba iti nkịtị onye mmemme gbara ogogo. Sisi dị maka ife, ụzọ na-eme kafịa. Ife na mmadụ na-eyi mmadụ mara mmadụ. Onye ọbụla nwere nke ekwu iru dị mmasị. Mgbere ọdụwa esi na, asị welcome to the for you.
Dimma, ekele kwemu gị. Ihe ji ma mbụ Emeka Okome n'Obollo-Afor. Amụwa Okome n'Obollo-Afor. Ntana obu jufte m na nwere. N'ebe bịara mgbe bụ na onye na-eme kpata ọgọ m. Behere m lụrụ nwaanyị. So, mgbe m na obu jufte na nwere na m bịara afọ ọma gị na ogbe ogu. No, but watch them now. Watch them. My time na yo ya no. So na ekele Bujuku very much magenta. Now I'm very happy for them. No, bugu and this is something. No, ne bonye kemu. And not all the na fule me wona mo ga, but no ne ga mo dey mark him. So now they were happy. Give me what you are going to be. Ya bu me mind or in Tana. You bu na gwa am no. Chukwu gbara ume na enwere ike isi na-eje n'ala ude enu n'onwere gị mere ọha gị ome ma abụ onye amala gaziwo otere omume ma ọha gị na n'ọbụ ekele dịrị Chukwu ma ọ dị m abalị gị na ebu mbido na-eke dị n'ifo ka n'ọbụ ekpere anyị ma ga na onwe mere ka ọ dị m na afọ mere alịla ebo ndebe anyị na ndị na-esi nri na ndị na-ebi ihe ndị ọzọ ụlọ ebo ndebe anyị so ọ na-akwalite ndebe anyị na-ezigoro ka akwalite ha n'onwe ma anyị na nwaanyị jefuru ejefure ara gara na mgbe dị mma nọ mgbe ma bụ nke ahụ ọba anyị Obollo na-ekelechiri Chukwu ike mgbe mbụsị na-araba ha na-aga n'ihu ọ bụghị ihe dịcha na na nwere mere ihe kwere ike anyị sị ma anyị nọ ebe ne anyị gara asị gị daarụ ekelechiri wuru ike Isi ya akwụkwọ onweghị ihe mụtatara a na-ebukwe m onye maka na nnukwu isi na isi ya akwụkwọ onweghị ihe mụtatara a na-ebukwe m onye She tell me what I want, talking to Obollo-Afor. Me a put it in a boom, boom, boom. My eye don't see what's in my mouth. My eye don't see what's in my mouth. She followed the guy beside me, she let me touch her down. She was hungry, they catch you. We are smoking loud, I'm on a high frequency. She was hungry, they catch man down, man down, man down, man down. Nsukka sadi de garumo na dejelo. Ehulo ma jelo. Amalo kunugweke hekile mulo. Monu na molu ye buchi de bele wido kagada chogu. Ade gara Nsukka adunado. Wamu na gebu yoga ne kunde weru. Why wido kagada jogu numa gada jogu chiragro no homo no na kengere jeju or mani da go ne wo. Baliru modu bani go ba kwanguru. Ha so ze chipo ke pa eno me aya pa mare ko no wuye. Ogere ya bu no koro. In a Noble Standard Hotel. Hotel Lucy Bagwani, Merulo. No, Nsukka local government area, Anambra State. Only now, no more, had a resident blue. I'm sorry, what I couldn't matter of Kucha, the Yakucha, which is not Gayota, I'm not know Yakucha, the Kumucha, or Kumuchi and Dozo says. More than I ran in a base and Roger, when I'm taking animal urine. Ndị go ile na wabeta, ada gara sike kulu.
Magana baba mo no kuru cheze ya gbodi du chawuro. Jidebu bo se mo re bobo yeji dunu mu. Mr. Innocent ma de we. Abedi du danu mo na kere, danu mo na bo. Mo mari du mo kere, amara ka ile na bo no. Onye na-akwapụrụ awara kwuru wara ododo onye nwapụrụ ya wole dunu Nsukka tadi de karumona onye nọ na swadi na-edinye oya dunugo imeke dunugo inobi dunugo inahọ dunugo inehọ dunugo igbogbo nwanne ka ihu m na-ekele ekwe emugo asụrụ m na ekenta na-eme ụbọchị na-emepe Noble Standard Hotel Good evening, sir. My name is Mr. Innocent Okwe. I am the Tumukwajuku. So the CEO of Treasure Communication, the CEO of MJC Switches, and the CEO of Noble Equisites Building Material. So that is it. CEO Noble Standard. That is the last. CEO Noble Standard. Yes. How do you feel? I'm still so excited because we started it like play, but now I'm seeing the benefits. And I'm so happy. Yeah. What motivated you to thinking of having such mindset of having a thing like this? Well, it's just a dream because throughout my life I've been working in a hotel and I'm still doing business. So I dreamed 2010 that we own a hotel, and then I was still a porter. But as God may have it, we started early. We started with 6-room bungalow as a guest house. But because of how the grace of God was with us, we extended to another bigger hotel. And I believe we are still moving more. We hope to extend it to different parts of Nigeria, and then we remain permanent. Alright. Did you once had experience of working in a hotel or being under someone that owned a hotel? Like, yeah, I've been with my boss, High Chief Emeka Nwabeze, the CEO of Delivery Soda Conference Center, and the CEO of Sumek Electronics. So I've served him with the wife, Mrs. Mitchell Nwabeze, and I've worked with them like 8 years in their hotel. I work in all the departments. Started as a porter, worked in security, worked as a bar attendant, worked as a supervisor, worked as an SRB manager, marketing manager, general manager. I manage club. So I see it as a privilege, although they didn't come, but they say they are good wishes. So it's something, it's my dream that comes true. Yeah. You were working as hotel attendants. Were you having this kind of dream that someday I'm going to own a hotel like of my own? Yeah, I faced through intimidation from guests, insult and everything, but I know I was under training. So that was where my humility started. Hotel nurtured me, trained me, break me down, uplift me, and the grace is overflowing. When you were doing all this, you were just having in mind that someday I'm going to own a hotel like this. Yeah, I have it in mind because my spirit told me in 2010 that you are passing through training. Whatever insults of charge, all the bully from the guests, I still endure. But now I'm now training others. And also a hotel consultant. Yeah. That's a good one. So what do you have to tell the young ones out there that have this kind of dream too? One thing I tell my staff and the public is that they should not lose hope in life. You know, if I'm having a meeting with them, I'll tell them I was paid 15,000 when I was a beginner, and I was managing it as a student then. But now I'm talking to them as the boss, so they can be boss tomorrow. Now you're paying them. My prayer is that whoever has served diligently must one day be served, because what goes around comes around. Thank you. We will appreciate you. Thank you very much. And I want to say one thing. This is our own. Follow Dimma Art and Craft. Follow her everywhere. Instagram, Facebook, like, comment, and share. We are building her up. And as time goes on, we still support her in any way. We started gradually, but we are moving forward. So we rise by lifting others. Dimma Art and Craft is the best.
contact her for all your information, all your coverage, all your cultural activities and rest. Thank you very much. Thank you. Thank you. I appreciate it. Thank you. We love you, sugar, baby. See you on the side of the motherfucking building. Try it. Yeah. You will see me now, you will know. You will see me now, you will know. Shut up, everyone. What you say? You say under the sun. Innocent man don't get body man. Body man dressed up body man. Body man run you out of land. Yeah, don't kill a bop. Don't kill a bop. Okay guys, you can see that the event was fun, it was lovely. A lot of people at the background. We had fun, we enjoyed it, and it was lively. Take a look at the background, you see that it was fun. I enjoyed myself, it was fun. I had fun. And thank you guys.